ya bụ onye nọkata tata ọsị na pastọ ekpegoli ya ekpere na onwego faith na obere oge na ibe na-eme ya akwụsị. Ijeluo n'ụlọ ụka analọta mile say we shall be well with you. Izuzuru naba. Izuzuru naba. We shall be well with you without enyela mkpụrụ ọgwụ. Mana onwe ọya ibu wee je. We shall be well with you. Na business wa na-agala aga na ọrụ nwere ka o ji aga na ị na-enwetara ozi ọrụ ma ọ bụ na ọrụ wa na-akwụrụ ozi ụgwọ ma ọ bụ na ọfịs ị na-eje maka ya since na aka bụ ekwenye ụdị ọfịs fanda ka iji ọja n'ụlọ ụka. I say we shall be well with you on that mile. Izuzuru n'aba na-ekwugheri ọga onwe iwe na-aya gị na-enyere ọwa ọgwụ ịṅụ aṅụ nkịtị ka ị na-akọ izuzu ya resịa ị naba ụbọchị taị na ọrịa ruo ọtagbuo ya nwụrụ. Ije ka enyere uwe aka wute aka nwere iwe evụrụ edoziri ụdị a ndụ wee na-eme dibịa ịbịa be m ebikwasa nga aka n'isi kpere gị ekpe sịgo naba ekpere nwere iwe ọ na-ana weta iwe eji esu atịkpa ịpụa atịkpa alụgo iwe agwara ya obere oge ọ dịka egwu ọgwụ ego. So asazi n'ụlọ isi mmadụ anọzata mma esi we shall be well with you ikpeta ya obere oge enụ na onye abụ jere ebe abụ n'obere oge na onye abụ anwụa. Ọ bụrụ na o nwere ibe ekpere abụ na-alụ anyị mago mmadụ n'ọhịa agwụgo ụdị ya nnọ esokwu nwee m ụka meta ya rie nne nọ na-ema na akụkọ ka na ụka ọ na ụka ka ọ ya abụọ abịa so na obere oge na ọ ya adị mma 1 year 2 years 3 years aga n'ụka ka anyị agwa ọsọ n'ofu ụbọchị na ọ ya abịa ka onye ori and ọbịa ọkpọrọ ndị kwetinye na ya na since njebi ụwa wee lụọ tata aka na-eche ndị mmụta diọkpara m ya aka na-eche so uche ụdị asa na isi ọ bụrụ na alụ ya ba gị jee meela abụ mara iwe na-eme gị mara ọgwụ ihe aṅụ. Ọ bụrụ na ụdị omenala ka ị na-eje ijee ọ bụrụ mgbọrọgwụ ka e esi ọ bụrụ aja ka e esi n'ụbọchị bụrụ ugbo na mụ maka eji agwọ malaria aha ụgwọ pọpọ ewetara ka o ji adị grape ewetara ka o ji adị nshịanwụ emesie kpuo ya ekpuo malaria na ụdị ọ ka dịkpa kama na-enwe nke ya ba nwa tata na ụfọdụ achọzi ka emebezie ihe ọdịnala ụfọdụ kwere iwu ka nkodo ozugbo Chineke ọ na mana nke afọ n'ihi ekwu ya ugboro 7 malaria na-akparị gị ọsọ. So mmadụ ruo ike ebe mmadụ bi maọbụ obikwasara aka si gwusekwuru anya ka o kperuo ekpere ọ gasị ebe a wayo ka onye ahụ na-egwu ikenga na-eme ire mmadụ a na-aghọrọ ya anya ụdị afọ ise dọkịta eme isi ka ọ sịa ife akpa ya ọ bụrụ penti o nwere ka mmadụ kwụrụ ebe a kọmandị ya si penti too onwe maọbụ ebe a chaba yelo o nwere ibe ya eme isi ụdị afọ ka ọ dị na mkpọrọgwụ na mpa ahịhịa. Ọ bụrụ na acha ọ bụ ibe a na-agara eme isi ka ọ sịa ya ọnụ ezipụ ya ị na-aghọta o jee weta feva by force ọkwanye abụ ọgwụ a nwere mfe a na-agwọ maka were ụdị a ka ọ dị ọ bụrụ na ọ ya ayaba ha chọọ mkpọrọgwụ na-ana ya ọ bụrụ nke ya esi bụ nke ahụ abịa ya mmiri ya depụta enye onye ịṅụa na ka esi eme mmadụ awọrịzi na ahụ mana ụbọ ndị ala ele mmụọ kịta emesie ọ bụrụkwafa ka ị na-ekwu ọ ya kpata ndị uwe kwụsị ikwu sọmtọkụ ihe ahụ pastọ ọsị na Jizọs ya protect gị mana ọ gabụ okpuru escort na-aga mana m ajụọ ndị mmadụ si ya utu Jizọs wa kpee ekpere niile ị ga-ekpe sepụkwasa wee egbe ka ama nọ na-egbe egbu mana enwe mkpọrọgwụ eji apa m ihe niile ọdụ ọ ya bụ onye nọkata tata ọ sị na pastọ ekpegoli ya ekpere na onwego faith na obere oge na ibe na-eme ya akwụsị. Ijeluo n'ụlọ ụka analọta mile say we shall be well with you. Izuzuru naba we shall be well with you without enyela mkpụrụ ọgwụ mana onwe ọya ibu wee je
we shall be well with you. Na business wa na-agala aga na ọrụ nwere ka o ji aga na ị na-enwetalọzi ọrụ ma ọ bụ na ọrụ wa na-akwụlọzi ụgwọ ma ọ bụ na ọfịs ị na-eje maka ya since na aka bụ ekwenye ụdị ọfịs fanja ka iji ọja n'ụlọ ụka. I say we shall be well with you under 10 mile izuzuru n'aba na-ekwugheri ọga onwe iwe na-aya gị na-enyere ọwa ọgwụ ịṅụ aṅụ nkịtị ka ị na-akọ izuzu ya resịa ịnaba ụbọchị taị na ọrịa ruo ọtagbuo ya nwụrụ ije ka enyere uwe aka wute aka nwere ihe evụlụ edoziri ụdị a ndụ wee na-eme dibịa ịbịa be m ebikwasa nga aka n'isi kpere gị ekpe sịgo naba ekpere nwere iwe a na-ana weta iwe eji esu atịkpa ịpụa atịkpa alụgo iwe a gwara ya obere oge ọ dịka egwu ọgwụ ego so asazi n'ụlọ isi mmadụ anọzata mma esi we shall be well with you ikweta ya obere oge enụ na onye abụ jere ebe abụ n'obere oge na onye abụ anwụa ọ bụrụ na o nwere ibe ekpere abụ na-alụ anyị mago mmadụ n'ọhịa agwụgo ụdị ya nnọ esokwu nwee m ụka meta ya rie nne nọ na-ema na akụkọ ka na ụka ọ na ụka ka ọ ya abụọ abịa so na obere oge na ọ ya adị mma 1 year 2 years 3 years aga n'ụka ka anyị agwa ọsọ n'ofu ụbọchị na ọ ya abịa ka onye ori and ọbịa ọkpọrọ ndị kwetinye na ya na since njebi ụwa wee lụọ tata aka na-eche and mmụta diọkpara m ya aka na-eche so uche ụdị asa na isi ọ bụrụ na alụ ya ba gị jee meela abụ mara iwe na-eme gị mara ọgwụ ihe aṅụ ọ bụrụ na ụdị omenala ka ị na-eje ijee